Use your platform to praise God. St. Paul, the apostle, discovered an altar dedicated to the unknown God and used it as an opportunity to preach the gospel to the people. May we too use every opportunity, every platform, and even social media to proclaim God's love and truth to the world. Amen. San Pablo, apóstolo, descubrió un altar dedicado al Dios desconocido y lo utilizó como una oportunidad para anunciar el Evangelio al pueblo. Que también nosotros sepamos aprovechar cada oportunidad, cada plataforma e incluso las redes sociales para proclamar el amor y la verdad de Dios al mundo. Amen. Pọl dị asọ hụrụ ebe nchụaja edere chi a na-amaghị ama, ma o jiri ya dịka ohere ikwusa ozi ọma nye ndị mmadụ. Ka anyị onwe anyị jiri ohere ọbụla, ụzọ ọbụla, ọbụladị mgbasa ozi mmekọrịta mmadụ na ibe ya, kwusaa ịhụnanya na eziokwu nke Chineke n'ụwa. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.